Ndị be anyị abịagokwe m ọzọ ka m si abịa, ịghọtago. Ịma na ejenti ka m na-alụ, ịghọtago. And ejenti m na-alụ kịta bụ shutdown. Ịma na ịgba ya bet ewin ya, ịghọtago. So ka ọ bụrụ ya kpam, inetipụ anya ebe a kịta ị ga-afụ kọntena dị ebe a, ịghọtago. Achọrọ m ile dị kọntena. So ọ bụrụ na ị dị active na ị chọrọ igo dị kọntena, that is na ị chọrọ ime ka ọ bụrụ nke gị, drop a comment ka mma na ị dị active, ịghọtago. Igo kọntena kịta efe ị ga-eji eme karịrị akarị. Ịlike ya, ọ bụ like na enwe ebe iwetara mtiland, ị ga buru kọntena adọsa ebe ahụ, ịghọtago. Kwalụ ngwongwo gị niile, kpọrọ ụmụaka gị, ọ bụrụ na ị bụ family man, ma ọ bụrụ na ị ka dị single, ịkwalụ ngwongwo gị niile bịa buru na ya, ịghọtago. Achọrọ m ime ntị na asọkwa ngele ntị na achọrọ m ile ka elesi gị ma na ọ bụrụgo nke gị forever. Once ịkwụ ha nara ụgwọ dis kọntena na kwụ ụgwọ ejenti, ịma na ihe niile a abụrụgo nke gị, ịghọtago. So biko were ọsọ were ije na ọ bụrụ na ị need dis kọntena, achọrọ m ile sọsọ ya achọrọ ile dis kọntena. Ihe m ga-elesi gị, the last price m ga-ele dis kọntena efuru ebe a na bụ 1.2 billion, ịghọtago. This container is all the way from United States of America. Wee bịa ebe a. Ama m ego one m spendil, ama m afụfụ ntalụ before this container si from United States of America wee tụọ down. Ama m ụdịka bribe mme Trump. Ama m ụdịka bribe mme Trump before Trump sị m buru container anọtaba. So ọ bụrụ na ị chọọ ka ọ bụrụ nke gị, drop comment ka m fụ ya kpam ka m lesi gị ka ọ bụrụ nke gị. Ndị be anyị abịagokwe m ọzọ ka m si abịa, ịghọtago. Ịma na ejenti ka m na-alụ, ịghọtago. And ejenti m na-alụ kịta bụ shutdown. Ịma na ịgba ya bet ewin ya, ịghọtago. So ka ọ bụrụ ya kpam, inetipụ anya ebe a kịta ị ga-afụ kọntena dị ebe a, ịghọtago. Achọrọ m ile dị kọntena. So ọ bụrụ na ị dị active na ị chọrọ igo dị kọntena, that is na ị chọrọ ime ka ọ bụrụ nke gị, drop a comment ka mma na ị dị active, ịghọtago. Igo kọntena kịta efe ị ga-eji eme karịrị akarị. Ịlike ya, ọ bụ like na enwe ebe iwetara mtiland, ị ga buru kọntena adọsa ebe ahụ, ịghọtago. Kwalụ ngwongwo gị niile, kpọrọ ụmụaka gị, ọ bụrụ na ị bụ family man, ma ọ bụrụ na ị ka dị single, ịkwalụ ngwongwo gị niile bịa buru na ya, ịghọtago. Achọrọ m ime ntị na asọkwa ngele ntị na achọrọ m